bụ Igbo ndị ọma eji eje mba Igbo nweme ekene m unu eji m n'aka na gị na ezinụlọ gị n'ụlọ nọsị mma ọ ka bụkwa m unu nwaanyị Ngozi Mmadụ onye akụkọ ifo gị na Igbo Amaka TV Igbo niile asị m ka ahịa na-anụ ụbọchị na-anọ n'ala Igbo ka ụmụala gị mma mana abịa n'ahịa izu tata bụ Eke tata bụsịkwa ngwụsị izu ụka mbọsị ezumike anyị ji ewepụta mgbede ọma oge akụkọ ifo bụ akụkọ a na anyị chọrọ ịga n'iru wee kọọ n'oge awa akụkọ anyị tata ọ bụ gịnị ka anyị mara ife melụ enyi mmiri ji wee bili na mmiri ma na-apụta n'ala na-ata ahịhịa. Ọkwụrụ ma anụ a na-akpọ enyi mmiri ndị oyibo na-akpọ ya hippopotamus hippopotamus kedu ihe melụ hippopotamus ji wee bili na mmiri? Maka na ọ bụrụ na ị na-enye bụ anụ anya ịfụ na ọ dị ka anụ bi n'ime ọhịa mana obi na mmiri oluzie n'abalị anụ niile ji alara ụla ọpụta wee taa ahịhịa. Kedu ife mere nke a ji wee dị otu a? Ngwakwanụ na-etufughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị. Mgbede ọma, o nwere akọ m ga-akọrọ unu. Ịtamụ gbagide wee nọkwasị n'obodo ụmụ anụmanụ. Oge enyi mmiri bụ ya bụ eze na-achị ụmụ anụmanụ. Enyi mmiri bụ eze nwere nsọpụrụ, ụmụ anụmanụ na-asọpụrụ. Ọ bụ eze dị ebube, eze ma ka esi achị. Ọ mara abụba, o buru ibu dịka enyi. Oge a ọ na-abụ enyi mmiri gologolo ọkpọ ụmụ anụmanụ oku oriri na ọṅụṅụ. O nwere ndị nwunye 7 ọ na-anụ. Ha ga-esi mmanya ihe niile adịpụta, ụmụ anụmanụ bịa ha elikọ ọṅụkọ kpakọlịa chịkọlịa tupu ha anaba befa. O wee luo otu ụbọchị enyi mmiri wee kpọọ ụmụ anụmanụ oku olili dịka o sikwa kpọfa na mbụ, mana o nyelufe ọnọdụ ihe ha ga-eme tupu ha elie nri nke ụbọchị ahụ. Enyi mmiri gwarafa, kedu onye na-ebe a nwere ike ịgwụ ya afa ya? Mana ụmụ anụmanụ chee o nweghị onye ma afọ ya. Ha ama ya dịka eze, ha amaghị afọ ya. Enyi mmiri wee sị, kedu ka ha ga-esi wee na-abịa ebe ya kwa mgbe mana ha amaghị afọ ya? Afọ enyi mmiri oge a bụ Okwulu Cheta. Okwulu ihe ọ pụtara bụ Okwulu cheta, ikwu okwu nke cheta ihe ikwuru. Mana o nweghị anụ ma afọ ya. Enyi mmiri wee sị na ha agaghịzi eli nri nke ụbọchị a, na tupu ha elikwe nri n'ụlọ ya ọzọ na ha ga-agwa ya afọ ya. Mbekwu nwaanyị ga wee si enyi mmiri na anụ ọbụla akwụtelu afọ ya, kedu ihe ọ ga-emela anụ ahụ? Enyi mmiri si mba, na onwe ya anụ ga-ekwute nwa afọ ya. Mbe si ya o, mana nye kwuo ihe ọ ga-emelu anụ ọbụla akwụtela afọ ya. Enyi mmiri si na ọ bụrụ na o nwee anụ ka ụmụ anụmanụ ndị a si wee mara afọ ya, nke mbụ na ọ ga-akwụsị ịbụ eze, ọ ya alitu ọma mbụzi eze. Nke abụọ na ọ ga-achịkọla ezinụlọ ya, ha ejezie jee bili na mmiri, na ha agaghịzi abụ anụ ana ọzọ. Ụmụ anụmanụ wee na mbekwu nwaanyị ga unu mana ọ na-alụka. O wee chebe ife ọ ga-eme. O wee chete na enyi mmiri na ezinụlọ ya nwere otu emume ha na-eme, nya bụ ife a na-akpọ family tradition. N'ụtụtụ ọbụla na mgbede ọbụla na enyi mmiri na-aga dịka eze dị ebube ọ bụ. Ọ na-aga, ụmụ nwaanyị 7 ọ na-anụ esolie n'azụ ha wee gaba n'ikpele mmiri ebe fa na-eje awụ arụ. Mbe ma maka nke a
mbe wee jee n'etiti ụzọ ebe enyi mmiri na ndị nwunye ya na-esi aga wee tupu ana wee nie onwe ya ebe a. Olulu ụbọchị a enyi mmiri apụtakwa na ebubie dịka o si aga, ndị nwunye esochie ya azụ, ha ejee n'ikpele mmiri jeje sachaa arụ fasachaa arụ, ha wee ligotezie na-ana. Oge mbekwu nyopụtara isi o wee fụ na eze bụ eze enyi mmiri agafego, mana o nwere ndị nwunye na-abọ nọ n'azụ ji nwayọọ nwayọọ na-abịa wee na-akpa nkata na-abịa. Mbe nikpuru onwe ya n'ime ana ma wepụta okpokoro azụ ya n'elu ana. Ndị nwunye ya nọ na-akpa nkata afọghị ya. Otu n'ime fa wee kpọọ azụ mbe ụkwụ, o wee tie ife afụli ofu obe wee kpọba di ya, okwulu cheta na ọkpọbigo ụkwụ ya, okwulu cheta na ọkpọbigo ụkwụ ya, ya bịa nyelu ya aka. Di ya wee chieta azụ wee bịa nyelu ya aka mbe amikpuo. Oge ebesili eze a wee kpọọ oku olili dịka o si akpọ ụmụ anụmanụ niile anọkọ. Eze gwakwalụ fa na tupu fe elie ihe ọbụla maọbụ nwụọ ihe ọbụla ebe a na ha ga-agwa ya afa ya. Mbe wee binie ọtọ wee were oke olu wee tie mkpu wee kwuo afa eze a, okwulu cheta. Ụmụ anụmanụ niile akụ aka. Ifele emele enyi mmiri mebighị oke maka na ọ tụbaghị anya na o nwere anụ ga-ama afị ya. Ụmụ anụmanụ niile obi dị ụtọ, ha nọlụ wee ṅụba mmanya libe nni. Mana oge ha mechara, eze a kpọkọrọ ndị nwunye ya ka ha gaba n'ikpele mmiri, mana ụmụ anụmanụ jụrụ ajụ si ya mba na nya chiba na ha chọrọ ka ọ chibafa. Mana eze a si na ọ ga-edebe afị ya maka na afị ya bụ okwulu cheta, ikwu okwu cheta ihe ikwuru. Eze wee si na ọ ga-emezu nkwa o kwelu. O wee kpọkọla ezinụlọ ya, ha wee gabazie wee jee bili na mmiri. Mana ọ na-abụ oluo n'abalị oge anụ niile ji anakpu ụla, ha pụta bịa taa ahịhịa. Ọ nke a kpọtalụ hippopotamus ka mkpọ ya n'oyibo, enyi mmiri okwulu cheta ji wee bili na mmiri ma na-apụta n'elu ana dịka anụ ọhịa ọ bụ n'izizi wee na-ata ahịhịa. Ifochakpi ịgbapụsa mma. Ebe a ka akụkọ nke a ya bịa n'isi njedebe. Achọrọ m ịma ihe unu mụtalụ n'akụkọ a. Mmadụ kwuo okwu, cheta ife kwuru, debe okwu ọnụ gị. nganga adịrọ mma. Ọ bụ n'ihi nganga maka na o chelu na onwe ya anụ ọbụla nwere ike ịkpọta afọ ya, mana o ji wee kwuo ụdị okwu a na ọ gaghịzi abụ anụ ana ọzọ, na ọ ga-ejezi jije solanụ ndị bi na mmiri wee bili na mmiri. O wee bụrụ ka ya na ije ụwa si wee gaa. Mgbakwa na igbo nwe m, anyị adịkwanụ n'izu ọzọ oge anyị ji ewepụtara unu mgbede ọma oge akụkọ, mana mee ka anyị malụ ihe ịmụtara n'akụkọ a. Igbo nwe m, ka emesịa nụ.